kuchiri mu o bịa balọ bịa tụsaba o bịa lọ tụsaba o afa m bụ afa m o. Anụrụ m nwaanyị a wee mụtara m ụmụ atọ. Mgbe niile mụ na ya na-ese okwu, anyị na-anụ ọgụ anyị na-anụ ọgụ. Mụ nwere onwe m na-alaikekwa na ụmụ nwaanyị njekwe na iro na-ebuchala. O wee ruo otu ụbọchị nwunye m wee jide m emechakwa ofu onye wee bịa sị na ntụwara ya ime, wee na-arụsịkwa oke wee kpọrọ nwa. Mbọsị nwunye m nọkọtara wee buru ngwongwo ya niile wee pụọ n'ụlọ m. Amaazị m na nwunye m alaala. Nwunye m alaa wee wechiatara anyị ego wee bibekwa onye ahụ ntụwara ime wee jeje nụọ ya wee kpọbata ya. Amaazị m na ihe onye ahụ ntụwara ime na-eme bụ mpụa. Ọ kpọrọkwa ụmụ nwoke nke ya kpọpụta n'ime ụlọ. Ụmụ nwunye nke mbụ mụrụ m ọ sị m na ụmụazị ahụ nọchọọ ka ha nọdụ. Mkpọrọ ofu kpọnye nne m, mkpọrọkwa kpọnye nwanne nne m, mkpọrọ ofu je kpọnye nne ya ebe ọ nagoro ana. Na-akwụkwara ha ụgwọ akwụkwọ, nna m akwụkwara ha ụgwọ akwụkwọ, na-eme ihe niile. Otu ụbọchị ka m jechara wee na-anata, o wee bụrụ na ofu ezigbo enyi m nwoke ka m nwetara n'ụlọ m ebe ọ na-edina nwunye m. Akwara m akwa, baa akwa alịlị, akwa mbere ọ bụrụ obere akwa ka mbe wee bee nnukwute akwa wee sị o ka ịkwanụ ka ụdị ihe dị otu a si dị, mana o nwere ihe mee. Ụmụnne m, o wutere m. Mbọsị ahụ ka m ji wee chee sị anụkwana m ezigbo nwaanyị. Amaghị m ihe meziri uche m ji wee pụọ n'ebe nwunye m nọ wee kpaa agwa mkpa. Nwunye m wee buru ngwongwo ya na wee sị taa ka m bịa gwa onye ọbụla, ọ bụrụ na ị nwere ezigbo nwaanyị n'ụlọ gị, ekwekwana ka nwunye gị na. Ịmara ihe ị ga-eme nwunye gị, na-eme nwunye gị ọfụma, ka gị na nwunye gị biri bute ndụ aka mebekwa ya, maka na ezigbo nwaanyị adịrọ n'afịa. Nwaanyị a mere m arụ, na nwaanyị a mechasịrị m ife. O sie nri olichapụ nnatazia mịmakwa afụfụ nnatazi atatụbeghị m afụfụ a ma mbụ. Onye ka m ji wee sị ka m bịa kwuo. Onye a gwara anyị okwu a, onye wetara akụkọ a abụghị onye achị. Onye ka m ji wee sụọ asụsụ. Onye wetara akụkọ a bụ onye Ọka. Wee sị ka m kọọ akụkọ a, wee sị ka m gwa ụmụ nwoke niile na ọ bụrụ na ị na-anụ ezigbo nwaanyị, ị naruo n'abalị a mechasị anya ọnụ ọfụma tụọ onye ezigbo nwaanyị, maka na ezigbo nwaanyị adịrọkwa n'afịa. Ọ ihe nwoke a na-akọwara anyị. Ọ bụrụ na imego misteki na ị maka ị ga-esi wee mezie ya, ijisi ike mezie ya, maka ọ sị na ihe ya na-agabiga kịta na ya maazị o mechiri ya ọnụ na ya maazị jebe eje adịghị mma na ba na-adịghị mma. Nke anya na ya bịa mụra na ya ụmụrụ abụ. My brother, tachie nnọọ, taba afụfụ na ọ gị mere misteki. Enwekwara ike anọkata, ọ ga-adịkwa nwunye gị mma. Ọ bụ na nwunye gị bịa across this video, biko nwaanyị ọma, ụmụ nwaanyị ọ na-adị mma ịnụ dị na-akpa agwa ọfụma. Emezina ka ị na-ene agwa di gị na-akpa wee were ya na-erespọndụ. Ọ na-enye nsogbu. Ezochazie ụmụ gị ahụ wee bidokwa kpawa. Mgbe ahụ ị kwesịrị iribe eri, ibidozie ịta afụfụ. Ọ dị mma. Ọ ya ka m sị ka m kwue. Ngwanụ ka ọ dị ndị be anyị na-ege ntị. Ọ bụrụ na ị nwere ihe ị ga-etinyere nwaanyị a, biko tinyere ya na comment section ka nwaanyị a ka ọ fụkwanụ. Ịnọla ebe a na-atụsaba ihe anụnwa, were ya tinye n'ebe ọzọ, were ya tinyefobe ya, tinye ya na grupu ebe ị nọ, si ndị mmadụ ha bịa na Adamma abatagokwa. Adakụ Adamma, nwaanyị ọma, nwa mara mma, Adaọma.